nụkwara nke na-afịa n'ụlọ ike Evangelist Ebuka Obi. Hey, Okotorigba na ya emepela anyị program ndị ka bụ nwa baby virgin. Hey, oduka m ama wee ka debe nke m. O sikwa no program ndị na-agba mmiri na mmụọ, ndị ka na-eti mkpu ọtọ na mmụọ, ndị etipụtabeghị ya n'ife. Hey, oduka Chinyere Udo ọmụmụ wee gụọ anya bụ egwu. Anụ ahụ nchọrọ ka m kwara iko mba, anụ ahụ nchọrọ ka m kpọba ntụ. Hey, mba akpụri evanike. Anụ ahụ nchọrọ ka m gwụba aka. Hey, oduka m ama yara idewelụba ka baguritia m njin dị n'ime ọhụ. Hey, anụ ahụ nchọrọ ka m zụwa oshi mba, anụ ahụ nchọrọ ka m mebe njọ. Mana agaghị ime ihe anụ ahụ m chọrọ. Chineke zọba m. Hey, oduka Chineke ama wee zọbakwa m. Ndị a na-asị nkafa taa m, ma ndị na-asị butuo kamera ana. Hey, nsị na ma ya ebutukwo. Ma ndị a na-asị m kafa taa m. Nsị mba na ndị agha atakwa m. Evangelist Ebuka Obi wee cheta anyị wee mepeela anyị program ndị ka bụ nwa baby virgin. Unu ya abịakwa ka unu gere. Ọ bụrụkwa m ụkọrọ nke ahụ ọkwa Evangelist Ebuka Obi. Ebe ahụ ka anyị ada ejezikwa ụka nke ikpeazụ a na-emepegoro ndị ka bụ nwa baby virgin program. Hey, anụ ahụ nchọrọ ka m kwara iko, anụ ahụ nchọrọ ka m mebe njọ, anụ ahụ nchọrọ ka m zụba oshi mba. Bịakwanụ na Evangelist Ebuka Obi echeta ga anyị. Evangelist Ebuka Obi wee sio na-akọ ya ọnụ maka na ọ ka bụ nwa baby virgin. Hey, unu makwana ọdịka nke ya nọ na mmụọ ka ọ na-agba mmiri na-akọ ya ọnụ. O wee sị gịnị na ndị otu anyị ka dịka chi si wee ka anyị n'oyi eji maka nya bụ ọnụ a na-akụ ya wee mepere anyị program wee mee anyị ka anyị dị proud. O ya bụ ụmụ nwoke na-asị anyị butuo kamera dan, butuo ya na ga-ebutukwana na ibutukwa ya vara ya aka ịga alụpuo ofa ya ife dị ara ịfa ya amụ iwe m ewuopuo ofa ya ife dị na nke ikpeazụ a na ya da emezikwala anyị ekpere. Hey, n'ọkwa sọsọ ndị ka dịka Chisikefa na ọ bụrụ na ịdị ọkwa ka Chisike wee bịa ebe ahụ n'ihi ebukwa abụmọnụ wee na. Hey, unu ya abịakwa ka unu gere. Ụfọdụ nọzi na kọmentị na-asị ka anyị esi wee mara ọ na-abụ na ya darụ ya aka ka mara ndị ka bụ ka ọ na-aya arụ ka ikwuo n'ọnụ amarụ na ebu ka ọ na-ebughọ. Hey, na ka o si gbatakwuru kịta nakwa na ịchafụ m akwadogokwa m program Ebuka Obi. Anyị na-ejekwa ndị ka bụ nwa baby virgin. Anyị na-eje ebe ahụ kịta ndị ka na-agba mmiri na mmụọ. Hey, ndị ka na-eti mkpu ọhụ n'ime mmụọ, ndị emenubekwa n'ife ka m na-ekwukwa o, ndị ka na-agba iche na mmadụ bụ ewu na mmụọ. Hey, ụdịka m ama wee debe nke m. Hey, unu ya daasị nwaanyị a ị ka bụ nwa baby virgin ntụ ede. Na afọ abụ afọ nji agba mmiri na mmụọ. Mana onye na-agba mmiri na mmụọ na ị na-agba na mmụọ ịdaghị agbapụta ya n'ife ọ na-eme afọ ọ na-eku. Ọ bụrụ na ị na-eti mkpu ọtụ na mmụọ ịdaghị etinye n'ife ọ na-eme obi iwu ọ na-aza ife akwa na m etipụta ya n'ife kịta ata m ahụ. Nenenu m na ịfụghị afọ m, nene afọ m afọ mmadụ emetụbeghịkwa ya ka ịfụghara m. Ịfụghị ukwu m efuru ya. Ukwu a bụ ukwu ndị na-eti mkpu ọtụ na mmụọ. Hey, na ya ha etikwa n'ife na ka o si gbatakwuru kịta ọkwa n'ụlọ ụka Ebuka Obi ka anyị na-ejezikwa. Hey, na Ebuka Obi si na ya da emela anyị program. Unu ya egekwa ka unu nụ n'ọnụ ya na 2026 a na ife o ji wee bidokwa ụka nke ya bụ ndị ka bụ nwa baby virgin ma nwoke ma nwaanyị. Bịazienụ ka unu nụrụ ife ndị mmadụ na-ekwu na kọmentị. Hey, ọ bụrụkwa m kwuru ife nnụkwụrụ ka mma akọrọ unu ka unu ghara ịsịkwa na ọnwa goolu sịrị unu. Ife mfụkwa na kọmentị ka mma akọ bifo na-asị ndị Igbo aha sọpọtụ ndị Igbo ibefa, ndị Igbo fụ ndị Igbo ibefa ka fa na-eme ọfụma fa na-akọta ifa na-ekwutọfa anọkwa m ebe ọ nọ wee mee. Ụfọdụ nọ na kọmentị wee na-asị ntụ a sịrị anyị ka bụ ndị bụ nwa baby virgin bịa kedu ndụmọdụ anyị enye anyị karịa nke nne na nna anyị enye anyị. Hey, ịnụkwa ọ na-abụ na nne na nna anyị hazi enye anyị ndụmọdụ nọọ nke nyere anyị n'ụlọ ụka ya aka mma. Ife nnukwu fa na-asị na fa achọrọkwa 2027 and 2029 ife a na-achọfụ n'ụlọ ụka Atasa Pastor Christ eze na-aghọrị ndị ọ na-achị na fa achọrọkwa ịnụ ụdị akụkọ ahụ n'ụlọ ụka Evangelist Ebuka Obi. Hey, na fa hakwa ekwu na Ebuka Obi ya eme n'ọkwa ka ọ ghara ibukwa echi niile ofu onye agbapụta n'ihu akwụkwọ
atalụ nwa m o jee n'ụlọ ụka o ata ya n'ihu o taa ya n'azụ o ndị atasa pasta atariena ya o na fa achọghịkwa enyi ya na fa achọkwa echi niile apụta n'ihu akwụkwọ na nwa m na-analụghị ya akara aka ya na uche ya ezuo n'osinsi o jechalụ program ndị ka bụ nwa bebi virgin. Hei, ụfọdụ osikwarụ na ọ bụ ọkwa na-Ebuka Obi ka a na-atụ aka na-enwere ike ntu emela anansụmentị maka ya bụ ife efugasịa ndị ife ọjọọ famarụ mbọsị ahụ njedisi Ebuka Obi ya emenya bụ program abịa fazuchaa na nkọ ka famarụ mgbe anyị ji wee bịa na-enwezi ike ị na-ana efe faghị ọgwụ maọbụ emeghasị afaghị anya maọbụ alalụ na-achọkwa ndị ka bụ nwa bebi virgin na-achọ. Hei, ọ dịka mama wee tachie nke m tachisie ya ike anafa atị m butuo kamera ka anyị dụọ si mbao na anyị nke m ka tachipụrụ tachie nya ọ tachi nwekwa ife merie. Hei, ụfọdụ na-atị na-enwekwara ike nke enweghị ka anyị eti wee nene mara onye ka bụ ma nwoke ma nwaanyị na anyị alụ ya aka ka anyị alụnye isi ka anyị alụ ikuku mba ka anyị alụ ya amụ ka anyị akpọ dọkịta ka enene ka a mara ka anyị esi ndị ka bụ nwa bebi virgin na-enwekwara ike ndị ka megolo abịa ebe ahụ na-achọ onye fa ya anara akara aka ya. Hei, na-enwekwara ike na ọ ya bụkwa Ebuka Obi ya eme ọ bụrụzie ndị sokwa abịa ndị gbara okirikiri n'ụlọ ụka wee jide ụmụazị mmadụ ịta benda seleti o funworu ụmụaka o aka m udo ọcha o nekwa ikpere nna na o echi niile ọfịa ifu ndị nne na nna fa agbapụta alagbuo fa nwa m atụwara fa nwa m ime ụdị ife a na-afịa n'ụlọ ụka pastọ Krist wee na-afịa n'ụlọ ụka evangelist Ebuka Obi. Hei, ife nnukwu ka m kọrọ unu na kọmentị o anọkwa m ebe ọ nọ wee mee ụdịka Chinyere Udomogbo wee gwara ya egwu anyị meme anụ ahụ m chọrọ Chineke zọwa m anụ ahụ m chọrọ ka anyị lawa ọchị anụ ahụ m chọrọ ka anyị yewa di mmadụ anụ ahụ m chọrọ ka m lawa di mmadụ anụ ahụ m chọrọ ka anyị yewa nwunye mmadụ anụ ahụ m chọrọ ka m kpọwa ntu anụ ahụ m chọrọ ka m wewa kukumba anụ ahụ m chọrọ ka m zụwa ochi anụ ahụ m chọrọ ka m zụrụ ego pastọ agaghị ime m ihe anụ ahụ m chọrọ Chineke zọwa m agaghị ime m ihe anụ ahụ m chọrọ Chineke zọwa m. Hei, Ebuka Obi echetagokwa anyị ndị ka bụ nwa bebi virgin. Hei, ịkọziela onye anyị na-ejekwa n'ụlọ ụka ndị mmadụ dodokwara ndị nne na nna aka na ntị wee na-asịfa na enwere ndụmọdụ anyị enye nwa ahụ n'ụlọ ụka karịa nke gụbụ nne na nna ya enye. Hei, na si kedụkwa nke bụ program ndị ka bụ nwa bebi virgin na achọrọkwa echi niile ụna apụtaba n'ebe anya manya m aragbuofa nwa m egwerufa akara aka nwa m egbuofa nwa m agharụfa nwa m ime o atịfa nwa m na ya anụ ya o anụghazi ya o alarisie ya o gachara m ya ka ute o gachara m ya ka nkịrịnka akwa o ya na zombo justice n'elu justice na godokwa nwa o na-enwekwa ife anyị adụ ya n'ụlọ ụka karịa nke gị bụ nne na nna ya adụ. Ogotori igbo ọgwụ nke nnọtị ka m wetara unu ka hapụ unu ka unu gere n'ọnụ evangelist Ebuka Obi. Ọ bụrụkwa na ịka so na ndị otu anyị ndị ọtụfa ka bụ tachi ndị ọtụfa ka bụ tachi ndị agha eti mgbe ọtụ tachi ndị agha akwa iko tachi ndị agha agbaka mụdọ ọcha tachi ndị agha agba idobe ibere nna na tachi ndị agha agba afụ nwere m ọkụ tachi ndị agha agba ichere mmadụ be ewu tachi ịkwadokwa ka anyị jee n'ụlọ ụka Ebuka Obi jee gba tachi anyị jee gba tachi na mmụọ tachi. Hey, Osimirigo. If you know you're a virgin and you're a boy or a girl and you are still a virgin, I want to see you by Saturday, 5 p.m. You will sleep here till the next day, Sunday. And you will do some prayers to encourage you to keep your virginity. There is a satanic agenda that people who are still keeping their virginity are now being insulted. Who virgin help? Abi? And because of that, Omar said we're now powers. Who virgin help? So I want to tell you that virginity is important. So 5 p.m. if you know you are from 15 years above or 14 years above, that no man has ever with you. If you come here and you're not a virgin, people I want to see from Saturday 4 p.m. Me and you will be here. We will do vigil together. If you know that a man have never used internet police on you, we want to encourage you. Are you hearing me?
we want to advise you how you can pray. So on Saturday, it is when we see on Saturday, we will now know how many times we can be gathering. Many boys, you're not alone. You will be encouraged to keep it. Oh, let your friends don't tell you. A player come to tell me that even my coach, coaching me in the football, says I should go and. I told my coach that I'm a virgin. My coach said to me that I should go and be sleeping with woman, that it will make my waist to be turning the football pitch. After the boy, till today.